isi Echi Eze n'ụwa isi Echi Eze na onye ma isi Echi Eze n'ugo ji mere eze na o nwere oficha onye ma isi Echi Eze n'ụwa isi Echi Eze na onye ma isi Echi Eze n'ugo ji mere eze na o nwere oficha onye ma isi Echi Eze n'ụwa isi Echi Eze na onye ma isi Echi Eze n'ugo ji mere eze na o nwere oficha onye ma isi Echi Eze n'ụwa isi Echi Eze na onye ma isi Echi Eze n'ugo ji mere eze na o nwere oficha n'ụwa Chimobia Nwaeze mbule egwu nwa ebe na-ama n'ụwa nkwụbazi arọ Dcomradeking Nwaeze onye ma isi Echi Eze n'ụwa onye chi mele eze ma bụrụzi eze mgbe nne mụrụ nwata debe ọ bụ onye mara ibo ya bụ echi onye megbune nwata nọọ karịrị ya n'ụwa maka na agwa nwata n'elu ụwa chụwo ntị n'ụwa ọ bụrụ na obodo mụta nwa bara ulu ndị obodo egoli ibe na ba amụgo nwa ka nwa n'ụlọ n'onye ji bịa egwu a eze chukwu na-edu ọragili ihe ndogwu nwa na-azị ya oge nwa mụrụ n'ihi ala Anambra steeti igiliga mgbe nne mụrụ chukwu na-edu eze oyi mụ wee tobe eze n'egwu chukwu na-azị ya enyi ya kpọrọ ya nwa m obi ya bụ ogbuewi eze anọchie akpọlụ gị chukwu na-edu m maka na chukwu onye edu gị ije ma nata n'ụlọ n'ịmali n'iju ụwa adịrọ mfe n'ụwa ma kolikoli mgbe nwoke ji nwetolu onwe jebe akwụkwọ n'ebe ọ gụrụ praịmarị nye na sekọndịrị skuulu bụ n'Oraifite na Anambra mgbe o ji gụsịa praịmarị skuulu nye na sekọndịrị skuulu nwanne mami ya Dr. J.A.B. ogolo nwanne ya nweje dulu chukwu na-edu o tielie na yunivesiti ebe ọ dị nwe gụva mahadum ya bụ na Ebonyi State University ebe nwoke dị ijebe akwụkwọ n'elu ụwa digiliga Chinedu nwe kwụsị ya mahadum eze chukwu na-edu na ife a na-eti ya n'ahụ a nna livolu akụ igiliga oje wee butu nwa ya n'ịma na atụwo na-ebulu gị ụzọ ezi oyi m n'ọnụ mgbe nwoke ji nwee kwụsịa mahadum ya bụ na Ebonyi State University n'arọ 2014 ọnwa eje nwee nata na Anambra ọ bụrụ na ekwụsị ya mahadum n'ihi alụla obodo gị ọlụ ihe nyelile obodo aka n'ojeli Youth Service National Youth Service Corps gọvanọ nne ya ije n'ụwa Chukwu bịa
n'ọlụlụ ya mgbe arọ n'afọ site n'arọ 2015 wee luo 2016 ya bụ mgbe o ji mee impact na ndụ ndị na-etoite etoite. Eze Chinedu abalị ụka razi alụ n'ama. na o mesili youth service nweche ọlụ ka ụmụaka laka ya n'ịma na ife onye na-achị ya egwu o ji nweche bịa ụwa ịma na oyi eme ya eme. mgbe o ji bidozi ọlụ ọrụ na gọọmenti haus Ministry of Local Government and Chieftaincy ebe ọ dị nwechu aka ya ya bụ nke dị na Anambra. ọ bụrụ na ya echighị eze n'ezi oyimụ ya maisi ihe Eze Chinedu ụdala ọma dalụ n'azị ya oke nwa mụrụ na mma na Nwaeze na-ekene. gbalụlụ ọlụ ofu arọ jenwe fụzie nwata nwanyị onye ife ya na-adị ya mma na ọkwa na onye ife ya na-amasị ya. ọkwa na Ọgọchukwu Eze onye nke amụrụ n'obi ndị be Michael Odi Mr. and Mrs. Michael Odi Fasi Amanato nyabu n'isu Ebonyi State. Fazulu Ọgọchukwu Fazulu Akezi azụ nwanya asa mma nwanyị dị mma n'ezi agwa bụ mma nwanyị. Fazulu Ọgọchukwu Fazulu Akezi azụ nwanyị nweche dunye odogwu n'aka. Eze Chinedu ọnụlụ Ọgọchukwu ọnụlụ Akezi anụ nwanya nweche dulu n'anụ ụlọ n'ịma na nwoke bịara ụwa ọ ya enwelile onye enyemaka ọwa aka oziede. onye ma isi ihe Echi Eze n'ụwa isi Echi Eze na onye ma isi Echi Eze n'ugbo chi mere eze na o nwere mficha. onye ma isi ihe Echi Eze n'ụwa isi Echi Eze na onye ma isi Echi Eze n'ugbo chi mere eze na o nwere mficha. onye ma isi ihe Echi Eze n'ụwa isi Echi Eze na onye ma isi Echi Eze n'ugbo chi mere eze na o nwere mficha. onye ma isi ihe Echi Eze n'ụwa isi Echi Eze na onye ma isi Echi Eze n'ugbo chi mere eze na o nwere mficha. Koji nwe nusi ya nwanyị o mesili banye real estate ebe afụga Chukwu dị nwe gozi ivi ya n'ụwa nwayọ. Dezienu ndidi bụ ike okwu ndidi ike ji ya ebie n'ụwa onye chi mere eze n'ụwa ọma bụrụ eze. akala Chukwu nyere onye n'enu ụwa na-eme ihe mmiche. Chukwu okike bịaghị eze na nwa gị na-ekene gị na-ekene onye egbula ọgbụgbọ eze na ọbụ ewu nọ ya egbu
eze nọchie odumodu ji na-edu na Nwaeze na-ekene nwoke nọgidelu ofu mbọsị Chukwu Olisa nwekwa ọnya ava eze ji na-edu mmụ mamụ n'ihe je obodo oyibo idebe abụ ụjụba ka gị n'elu ụwa ezi oyi mụ nwetụ ya liba uche oge si je obodo oyibo n'ije obodo oyibo adịrọ mfe na ọkpọrọ nwanne ihe nwoke tenanya ya ejebe obodo oyibo ọ dị ebe ahụ gbaba mbọ ọma ma ije ụwa ya dị mma n'ebe ahụ ọrụ ọkụ osi mee Mr. Ikenna eze anochie Ikenna na mmiri malụ ugwu n'ịma nọ na awụ ya arụ ilie nuogbu evi nwaji ugo nne ya n'aka na maka mmiri ama ọgazi nna gịga nọdị ya na rụ n'ọgwara Chukwu na-edu na ife ichetelu n'aka ya na ọ bụ ife dị mma ọ sị na nya ya kwudo olu ya o nwete obodo oyibo ọ kwado ofu ọbala ofu elili ọrọ nya ka anyị ji nwee bụla ofu maka nwanne onye pụchie anyị si onye bụ nne nwanne ya ndị n'ụwa chata echirizi ime wekpọrọ nwa n'azụ ama ife ya amụta Mr. Ikenna nwaji ugo nne ya n'aka ya na ezi ogoli nwanyị ebele Chukwu eze osodi ya makụ nnọọ ị na-eme akwụ n'aka ya agụwa ya mgbe ekeneghị na Nwaeze na-egbuche ka wetelu 10 million naira wete nwenyezi nwanne ya eze Chinedu ego agaba ji nwee kwado odo tiako jebe obodo oyibo ọ dị mfe anyị nwee mmadụ amaga mma onye na-enwero mmadụ n'ụwa nataba onwe ya n'afụfụ eze Chinedu n'odulu nwanyị ya jewe naba obodo oyibo ọgwa Chukwu na-eme nya bụ ire mgbe falụlụ obodo oyibo ya bụ United Kingdom fanozi na South Wales ya bụ na Great Britain ebe afọ ụfọdụ ịlụba ọrụ ebe afọ ka abadị gbaba mbọ kọma mma iji ụwa ya dị mma amara isi ya Echi Eze panọzi na South Wales ọ bụ na iji ụwa dịrọ mfe anyị eyi ije enu ejeghị m uwe tiwe Chukwu Olisa abịaghị eze ụzọ ụkpụrụ mmadụ na mte na ndị obodo oyibo ọ bụ na ije ụwa adịgo mma na
na meji nketa bulie ego nweta nwee naza ya n'ụlọ agbalili nwoke na-akwa n'ogbu gbafuko ji nwee mewe kọl dị oke n'ife nya ya eme ka nwoke nwee bụlụ nwoke n'ezie kudo bụ nwede onye a na-akpọ Innocent Nweke ya na-ezi nwanyị ya Janet Nweke pasti ya dị enwe di tenye kwadobe ka oche nwee bịa na Scotland kwado ebe ahụ nwee gbaba mbọ ka ọ mali feshi ya eme papagolu Scotland ebe ahụ nwee gbawa kwuo mbọ ọ nọ ebe ahụ arụ ọrụ ọ bụ na ịtụ ụwa adịrị ofe n'ebe ahụ ma kolikoli ọjenwe kpọbazi Olisa tienye agba atọ ọsọ n'iji ụwa na-atụghalị ya Olisa ụzọ okpolo mmadụ ahịa kala aka n'ụwa ọ dịrị elewa ngwụlọ ayi panozi na Scotland nwanne ya nwoke ọjenwe kpọ ọnya ya bụ Pascal Ụba tienya nata n'England ọ bụrụ na Chukwu okwuzi Chukwu n'onye emigo ji nwee bụrụ Chukwu n'elu ụwa o mesili nata n'England dị ebe ahụ nwee gbawazi ya mbọ dị ebe ahụ nwee lụwazi ọlụ unu abụgo na ngwụ ego na abụgo na-atali ego n'ụwa n'ezie nụnụ orili nne n'ọnụ a na-akọsịrị ya n'elu ụwa ma kolikoli onye ma isi Echi Eze n'ụwa isi Echi Eze ya onye ma isi Echi Eze n'ugwu chi mere eze na owere mficha onye ma isi Echi Eze egbe isi Echi Eze na onye ma isi Echi Eze n'ugwu chi mere eze na owere mficha Boji nwelu olu Chukwu agwa mgbochi ekewazịa n'osisi atụla anya ọdịda na o mesili ibulu osisi na-eche ejiri onwe kalịa aga Eze Chinedu iji ụwa dị Chukwu n'aka kpumme ndị na-ewu n'ọjụ o mesili ibulu ideji ụlọ Eze Chinedu enala ife olu a oje nwebutu onwe ya onye mana afọ ya mụwa eze n'onye chi mere eze ọma bụrụzi ya mgbe Chukwu na-anwa ya ọnwụnwa ka ọ malụ ma oya enwe ndị ma ọ malụ ma oya enwe nkolopu ori iji ụwa na-atụgharị nwoke Chukwu mwe n'ezie anya bụ na ọ nwelu ndidi karịa aka maka nwata wee ndidi otenwe nwa wele
nwata nwunye nwa wele dị n'ụwa Chukwu nwe mele onwe ya ava ka nọzi tata eze oyi nwa abụlụ ugwu odogwu ọgwụ agwụrụ n'ugwu ụdala ọma eze Chinelu nna alifolua oje nwe putu onwe ya na juga emego gị eze eze kenege Chukwu gozili fanego jenwe gozie ya na nwa ka ọ mụrụ nwa izizi ọ kpọlịa n'afa ọ kpọlịa Chukwu odumuaga na onye chi ya edu aga n'ịma na ụgwọ na-akpọrọ ya n'ama dị n'ụwa ma goligoli onye ma isi ihe chi eze n'ụwa isi ihe chi eze na onye ma isi ihe chi eze n'ugbo chi mere eze na o nwere mficha onye ma isi ihe chi eze n'ụwa isi ihe chi eze na onye ma isi ihe chi eze n'ugbo chi mere eze na o nwere mficha onye ma isi ihe chi eze n'ụwa isi ihe chi eze na onye ma isi ihe chi eze n'ugbo chi mere eze na o nwere mficha onye ma isi ihe chi eze n'ụwa isi ihe chi eze na onye ma isi ihe chi eze n'ugbo chi mere eze na o nwere mficha onye chi mele eze oje wee bụzi alụ eze eze Chinelu ọchụwa ọkụkọ nwa ada nwa ọkụkọ kwa nyanwa ọsọ chie na-evoru ugbo ngana n'ịma na ugbo chi melụ eze eze nu na o merụ mmecha nna alivolua oje nwe ebuto nwe ya akala aka onye na-edu ya n'ama maka chi ga-emego gị eze nwe bụlụrụ ife onye ya abụ n'ụwa nke abụkọ ya abụ n'ama akala ije bi ụwa mmadụ apụrụ ifichi echatali ajọ mmụọ na ajọ mmadụ na afa na-eme na nkịtị se mme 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 ome ome ọba ebe se igba eze Chinelu ọsịga ike n'elu ihe bọọlụ m ezi mama ọbịa ga-eli ya eze anọchie Patricia afọ mụlụ eze ya bụ nne na-enye nwa ya nri onye mụrụ nwa ịma na oya eli aka mmụ ya onye sụlụ ọbịa ịma na ọya atọ ọka mama m ekene eyi ezinne gị lechaba n'ịma na Chukwu onyelugo ugo tụrụ n'isi eze Chinelu emụlụ odogwu na ụlọ nyasị m okene eyi ezinne ọbịa gị lia eze anọchie Patricia ma wekene eyi ọsịga ike n'elu ya
ogoli nwanya ogoli malobi die odigo di ogwan kilie duogo Chukwu eze akwugo nwanyị dị mma ọnụ kwulu njọ n'ụwa n'ịma na fekwugo mma ozodie makụ nnọọ asambodo nwanyị ịgbagotego eze Chinedu yasị mmanwụ keneghị onye ji gị noji ire n'aka ka ike na-ekwuo n'ezie na ugwu m si na Chukwu bịa ọ si n'ive nyapụta ọrọchi melie ọbụlụ ugwu m si na Chukwu na ọkwa nwụ ya nwanyị onye mụrụ nwa na nwụrụ anwụ n'elu ụwa ma kolikoli ugwu m si na chi ma nwekene kaibuli gbakene kwuo Chukwu dozie n'ezie nu nwa nnọrọ ụka dogu na South Africa nwaju ugo nne ya n'aka na mmanwụ ekene ego ọsọfịa na South nnukwu mmanwụ ezi oyi Chinedu ezi oyi ka ajọ nwanne n'ụlọ Nwaeze na-ebuji elu ihe n'ife onye na-eme nya ka egwu ji akpụ ya n'ama n'ezie nu ndị nwere amala jụụ n'elu ụwa kalịsịa ka ibuli igba kene orimila atụ nnu Izuchukwu njem n'obi n'eni Izuchukwu gbale n'ụwa n'ịma na mmadụ apụrụ ibiji ya n'elu ụwa ma kolikoli na-agbanwe dịka Izuchukwu n'ịma na ya eme ya mgba ya jengolaita alụsi ego obele Chukwu Nwaeze Mweke na-eyi jegolaiti na Alaba International n'ịmanye n'ikuku amara n'ọnya Izuchukwu Chinedu si anyị ke na-eyi n'ịma na mmadụ ga-eji kalịsi ya dị n'ụwa digirigi ka ike na Ikenna nya bụ nwa eze anochie ọnụ ya okwu evi nwaju ugo nne ya n'aka ezi nwanne Chinedu oke osisi eze dị n'obi ụtụ na-atụ igwe nnọọ aka ọma jide chewezụọra niile mmadụ ga-eji gaa n'elu ụwa tupu ya ka ije ekene Pascal Ụba nya bụ ugbo na-abụ enyi gwọ nwa oke nwa n'Ishida ịma na mmadụ ga-eji gaa Pascal Ụba Pascal n'Ishida Dego n'Ishida nnọọ Nwaeze Mweke na-eyi nya bụ anị ekwe mbunyi a na-eburu anị ma kolikoli
Onumeke neyi Pascal Oba no. Egusi milata nata. Azi mumasaza muna. Chinedu sika keneyi Pascal Oba. Kambuli bakene. Mrs. Chukwu Nonso Osuji Bana Balagu Nenu Chukwu Nomunso Anabalagumba Nimana Nera Balagumba Enu Wama Goli Goli Madu Aburo Chigi Nezenu Chukwu Nonso Izi welugo etuliliu Nweze mweke neyi Odumodu nweze abiago Kaike nezie Tochukwu Nweze anochie Nenu akudi nume Abali mmanwu Oke mmiri na-ebu ogwe ịma nọ na-ebu akpata Tochukwu ụmụnna nwezu akụ n'ịma n'ilo na-asị ya na lele n'elu ụwa Chukwu akụ dị n'ume mba Amojukwu Nwata kwacha aka Neno solo gala lieli Chi nwata waku Akuna marisi Echi Eze Tochukwu Nenu amulu ego Onu ya amulu ego Amulu ego ndị Igbo Oke mmiri na-ebu ogwe Nweze mweke neyi Anwụlụ ego Akụdị nume na mmadụ ka eji nweka Eze akụdị nume Tochukwu Nweze mweke neyi Ezi nwanne Chinelu Kaike na-ekwuo Eze nwanyị Chiamaka Eze anochie Chukwu amaka ma Ezi nwanyị na-akwụ dị ihe n'iru Nenu ogoli nwanyị Nweze mweke neyi Nenu akwụ ugwu Oduko na mba Ezi nwanyị Tochukwu Nna Nweze na-egbuche lui Ezi okolibu nọ Nenu Chukwu amaka mma Nwanyị manarịsịa Ekene mụ n'ụwa nwa Chukwu Eze Chinelu Na mmebule egwu nwe naba n'ụlọ Ụmụ Igbo ka anyị na Boye tilu nyazelu Egwu nwa nabago nekene munu kamna Ụmụ Igbo kamna nekene munu kamna Igbo kamna nekene munu kamna Ụmụ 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 Igbo kamna nekene munu kamna Igbo kamna nekene munu kamna Ụmụ Igbo kamna nekene munu kamna Igbo kamna nekene munu kamna Igbo kamna nekene munu ije ome aba ige kiligo jele
Jele Nwaeze Kamkene Nwaeze Enu tubali iwe Agụnwa Nwaeze nnọọ Ejini Yamaha Oti pembe mu nnọọ Mwageke ne inowa Ejini Yamaha Okeke nwandoba Owani mwage na wanama Nive gulu nawa Omesili mweme Oburo mmadụ na-eme ụwa duo na-eme nyabụ ibe Igbo kam na na-ekele mụnụ kam na ụmụ Igbo kam na na-ekele mụnụ kam na ojuo ịgbata ọzọ n'ụwa onye ma isi ihe Echi Eze n'ụwa isi ihe Echi Eze na onye ma isi Echi Eze n'ugbo ji mere eze na o nwere mficha onye ma isi ihe Echi Eze n'ụwa isi ihe Echi Eze na onye ma isi Echi Eze n'ugbo ji mere eze na o nwere mficha onye ma isi ihe Echi Eze n'ụwa isi ihe Echi Eze na onye ma isi Echi Eze n'ugbo ji mere eze na o nwere mficha onye ma isi ihe Echi Eze n'ụwa isi ihe Echi Eze na onye ma isi Echi Eze n'ugbo ji mere eze na o nwere mficha onye ma isi ihe Echi Eze n'ụwa isi ihe Echi Eze na onye ma isi Echi Eze n'ugbo ji mere eze na o nwere mficha